dị so much. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. God is good, and all the time. Tata bụ ụka nke 13 n'oge na-adanyeghị n'emume afọ mbụ n'afọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ niile anyị na ha ga-anọ na ajamasị tata. Na ajamasị dị asọ tata, ezinụlọ Doris Ọnụọra na-ayọ ka anyị cheta ha n'ekpere inye ekene na ayịyọ n'isi Doris na Precious Ọnụọra bụ ndị na-echeta mbọsị nne ji wee mụọ fa. Ọ bụkwa azịmasị inye ekene n'isi ezinụlọ Ọjị bụ ndị na-echeta ekpere nke ha yọrọ Chineke nna o wee zaa ha. Ọ bụkwazị inye ekene na ịyọ ayịyọ n'isi Ezira Ọmọrị bụ onye nke ezinụlọ Amụchie na-ayọ ka o si n'akwa ọya kunite n'oge na-etere aka wee na-ekenekwazị Chineke n'oke ọlụ ọlụgolo n'isi ya. Ọ bụkwazị masị inye ekene na ịyọ ayịyọ n'isi Bene Uche. Ọ bụ ezinụlọ ya yọrọ ka anyị cheta ya na ajọmasị a. Ọ bụkwazị masị anyị ji enye Chineke ekene n'isi Poliume na nwunye ya bụ ndị na-echeta 28 ha ji wee nụba di na nwunye. Ọ bụ ezinụlọ fa yọrọ ka anyị cheta ha na ajamasị a. Ọ bụkwazị masị inye Chineke ekene maka ihe onye dịkachi ọfụ egbu bụ n'uche n'oge ugbu a ọ na-echeta ụbọchị nne ji wee mụọ ya. Ọ bụ Edi na Ijeọma ọfụ egbu na-ayọ ka anyị cheta ya na ajamasị a. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche etu o si wee gaa ọfụma bụ inauguration nke Holy Ghost Fraternity nke emere na Parish anyị n'izu ụka gara aga. Ọ bụ ndị Daughters of the Holy Spirit na-ayọ ka anyị cheta ha na ajamasị a. Ọ bụkwa azịmasị inye Chineke ekene maka ihe Fidelia Ezinne Fidelia Ọkpalugo bụ n'obi n'oge ugbu a ọ na-echeta ụbọchị nne ji wee mụọ ya. Ọ bụ Chinyere Filomena Ọkpala yọrọ ka anyị cheta ya na ajamasị a. N'aka nke ọzọ anyị na-erunye ajamasị a dị asọ maka ezumike mkpụrụ obi Fidelis Amụchie bụ onye nwụrụ anwụ. Ọ bụ ezinụlọ Amụchie yọrọ ka anyị cheta ya na ajamasị a. Ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Ikemdịnachi Nwoko onye nwụrụ anwụ. Ọ bụ ndị ezinụlọ Nwoko na-ayọ ka anyị cheta ya na ajamasị a. Ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Luke Sunday Ejike bụ onye nwụrụ anwụ. Ọ bụ ezinụlọ Ọgọoke na Ejike na-ayọ ka anyị cheta ya na ajamasị a. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche mkpụrụ obi Basil Ezechukwu na Rita Ezechukwu Damian Ezechukwu bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Boni Ezechukwu na ezinụlọ ya yọrọ ka anyị cheta fa na ajamasị a.
anyị na-erunyekwazị aja maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi oke nze Kevin Chima Emenogu bụ onye nwụrụ anwụ. Ọ bụ ezinụlọ Emenogu na-ayọ ka anyị cheta ya na aja maasị ya. Na aja maasị dị asọ taa anyị na-echetakwuazị mkpụrụ obi CY Ogunnaya bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Lorita Ogunnaya na ezinụlọ ya yọrọ ka anyị cheta ya na aja maasị ya. Ọ bụkwazị maasị anyị na-erunye maka ezumike mkpụrụ obi Joy Ibezim Ezemonye onye nwụrụ anwụ. Ọ bụ Tony na Ijeọma Ezemonye na-ayọ ka anyị cheta ya na aja maasị ya. Ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Damian Ọzọagụ, Agnes Ọzọagụ, Teresa Ọzọagụ, Euphemius Ọzọagụ na George Eze bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Florence Eze yọrọ ka anyị chetafa na aja maasị ya. Ọ bụkwazị maasị anyị na-erunye maka ezumike mkpụrụ obi Magnus Mbanọ, Okechukwu Cletus Mbanọ. Ọ bụ Helen Obi yọrọ ka anyị chetafa na aja maasị ya. N'otu aka afọ anyị na-erunyekwazị aja maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Clara Nwando Obi bụ onye nwụrụ anwụ. Ọ bụ ụmụ ya nwaanyị abụọ Ndidi Obi Mbanugo na Chinwe Obi Udemezue yọrọ ka anyị cheta ya na aja maasị ya. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta na aja maasị dị asọ tata na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja anyị na aja maasị dị asọ tata bụ Fada Emmanuel Obimma Ebube Mmụọ Nsọ. Ka anyị were aṅụrị n'okwukwe tinyekọta ọnụ n'okwe soro ndị kwaya wee bido aja maasị dị asọ n'ụbọchị nke tata. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. The grace of our Lord Jesus Christ, the love of God, and the communion of the Holy Spirit be with you all. Hallelujah. We thank the Almighty God for the gift of this new week. My children, where we have gathered is Mount Zion, the heavenly Jerusalem, where millions of angels have gathered for this festival.
and everybody is a firstborn son. The word of God says that the right of every firstborn son is double. Therefore, in this holy mass, I am claiming for you double portion of God's favor. I pray for the manifestation of the power of the Holy Spirit upon everybody here, anointing for signs and wonders upon your life in the name of Jesus Christ. Forgetting the things of the past, remember them no more. I am going to do anything in your life. The scripture says in the book of Isaiah chapter 43, I will do something new, something miraculous in your life. The scripture says, I will open a river for you in the desert. My children, your life is like a desert. Maybe your destiny is like a desert. But today, Yahweh Sabaoth will arise. I can see the wind of Ezekiel chapter 37 flowing onto your family for total restoration and the all-round revival in the mighty name of Jesus Christ. To prepare ourselves worthily to celebrate the sacred mystery, let us go to mind our sins. You were sent to hear the contract of our Lord, have mercy. You came to call sinners, Christ have mercy. You are seated at the right hand of the Father to intercede for us, Lord have mercy. Almighty God, have mercy on us, forgive us our sins, and lead us to life everlasting.
hide your perfect intentions. Almighty ever living God, increase our faith, hope, and charity, and make us love what you command, so that we may merit what you promise. We make a prayer to our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, one God, forever and ever. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Akpagbukwala onye ọbịa, emegbukwala ya n'ihi na o nwere mgbe unu bụ ndị ọbịa n'ala Ijipt. Emejọkwala nwanyị isi mpe ma ọ bụ nwa enweghị nne na nna. Ọ bụrụ na unu emegbuo ha, ha bekuo m, n'ezie aga m anụpụ akwa ha. Oke iwe m ga-enwu ka ọkụ, aga m eji mma agha egbu unu. Mgbe ahụ ka nwunye unu ga-abụ nwanyị isi mpe, ụmụ unu aghọọ ndị na-enweghị nna. Ọ bụrụ na ogbenye si na agbụrụ ndị nke m ka i binyere ego, anakwala ya ọmụrụ nwa, atụkwasịla ya ụma. Ọ bụ akwa mgbochi onye agbata obi gị ka ị chịrị n'agba ibe, hụkwa na ị chịghachiri ya azụ tupu anyanwụ ada. N'ihi na eleghị anya, o nwere ike bụrụ sọ otu akwa mgbochi ahụ ka o nwere iji kpuchie ahụ ya. Ọ bụ gịnị ọzọ ka ọ ga-eji rahụ ụra? Ọ bụrụ na ya bekuo m, aga m anụkwa olu ya, n'ihi na abụ m onye obi ebere. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma, ihe anyị ga-aza bụ Onyenwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya, zaanụ ya. Onyenwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Onyenwe anyị, nkume m, ụlọ igwe m, na onye mgbapụta m, azịza. Chineke m, nkume m, na-agbago ọsọ ndụ, nchedo m, mpi nzọpụta m, ụlọ m na-agbapụ ezere isi m. Etiri m mkpu sị, otito dịrị Onyenwe anyị, wee zọpụta m n'aka ndị iro niile, azịza.
ogologo ndụ dịrị Onyenwe anyị. Ọ bụ ya bụ nkume m, ebube na otito dịrị Chineke, onye bịakwa mere onye ite mmanụ amara azịza. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Tesalonika. Unu hụrụ ụdị ndụ anyị biri mgbe anyị na unu nọ, ụdị ndụ ahụ anyị jiri kụziere unu ihe, nke mere unu ji bụrụ ndị na-eso ụzọ anyị na ụzọ Onyenwe anyị. Ọ bụ ya mere unu ji were aṅụrị nke Mmụọ Nsọ nabata ozi ọma. Ọ bụrụgodu mgbe ahụ ọnwụnwa dị iche iche gbara unu gburugburu, otu a ka unu si bụrụ ndị anya na-ele n'agbata ndị niile kwere ekwe dị na Masedonia na Akaya, ebe ọ bụ na site n'aka unu ka okwu nke Onyenwe anyị malitere ịgbasa. Ọ bụghị so na Masedonia na Akaya dum, kama akụkọ banyere okwukwe unu nwere na Chineke agazuola ụwa niile. Ọ dịghị mkpa ka anyị kọwara ndị ọzọ banyere ya. Ọ bụ ndị ọzọ na-akọrọ anyị otu anyị si bido ọrụ n'etiti unu, otu unu si wepụ aka n'ikpere arụsị mgbe a tọghatara unu na Chineke, na otu unu si bịa bụrụ ụmụ odibo ezi Chineke dị ndụ, na otu o si bụrụ na ugbu a unu na-eche Jesu nwa ya, onye o bilitere n'ọnwụ, ka o si n'eluigwe bịa zọpụta anyị na mmekọta ahụ na-abịanụ. Okwu nke Osebụwa.
anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matu dere. Mgbe ndị Farisii nụrụ na Jesu emela ka ndị Sadusii mechie ọnụ ha, ha zukọtara chọpụta ajụjụ ọzọ ha ga-ajụ ya. Otu onye n'ime ha bụ onye ozizi iwu bịara jụọ Jesu ajụjụ sị, onye ozizi, olee iwu kachasị mkpa n'iwu niile? Jesu zara ya sị, hụ onye nwe gị na Chineke gị n'anya site n'obi gị niile na site na mkpụrụ obi gị niile na sitekwa n'uche gị niile. Nke a bụ iwu nke mbụ, bụrụkwa iwu kachasị iwu niile. Iwu ọzọ na-eso ya dịkwa mkpa bụ nke a, hụ onye agbata obi gị n'anya dị ka esi wee hụ onwe gị n'anya. Iwu ndị ọzọ niile na ihe niile ndị amụma chọrọ ka unu na-eme debere n'ebe iwu abụọ niile ndị a dị. Oziọma nke osebụlụ ụwa. Ka anyị sikwe n'oziọma nụ nweta mgbaghara njọ. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. Almighty and living God, I hand this microphone over to you. Father, minister to us this morning. May this message be from the oracle of the divine. Father, let your sword fire word. Let your grace abound in the lives of your children. Father Almighty, through this message, may it please you to open a new door unto your children. May your children experience your touch for miracles, signs and wonders in the name of Jesus Christ. And the word took flesh and dwelleth among us. In the name of the Father, Son, and the Holy Spirit. Hallelujah.
Sorry, eletarazim na Masia Bunkibo. So I sincerely apologize for Anama Yosimba Like Makia. I thank my Anamekene Omuakamu, Ndinke Bulife, Agoka. Yeah, Anamekene Chukumaka, this wonderful initiative. Yes, at least Omuakane Motanuka, Kesiaso Igbo. Amen. Onwere ibe here. Anata Isifa come Amalifi Huni, Isifa go Amalo. So I'm very, very happy. And I'm very, very happy with this community. Yeah. Amen. Those up my lecturer. He stepped out. Father Jude. He taught me in the seminary. Father Jude was my lecturer in our philosophical studies. So, Father, so I'm fully excited. He was there for us. Even in the Medima, Bonaka Father Jude come with So I thank the Almighty God who made it possible for me to pass through him. My children, it shall be well with you. It shall be well with your family. Oh, Ibo Bibo, Ndiamanje Mono, Chineke Gozino Naha Jesus. Amarangoze Sapaloko Nisino Naha Jesus. Anamayo Chineke, Stena Jamasi Anoa, Kamaro Gonso, Nipuni Kenibube, Nisu Muchuku Noneba. Chineke Matono Bonaka, Chineke Matobono Bonaka, Ebono Siapage Chineke, Matobono Bonaka, no Funaha Jesus. It shall be well with you in the mighty name of Jesus Christ. Brief reflection. I would like us to reflect on the vengeance of God. Vengeance of God. Now, I need to talk English. Every I know Kumake is Igbo. Every day I know English. All of a sudden I discovered that I find it difficult to reflect in Igbo. Amen. Nyako jitoka amaro otomotorin ifo umuaka ni kahana go ife na Igbo na asu Igbo. Oh, Chineke gozienu. Your children are for signs and wonders in Israel. In the mighty name of Jesus Christ. Now, in the first reading we had, the scripture says, I have something like kill, I will kill you. And some people will be saying, how can God kill? Is he no longer a merciful God? How can God kill? How can God use that word kill? Kill. Of course, you will agree with me that God killed all the firstborn in the land of Egypt. True or false? He did it for the peoples. That was the vengeance of God. So today, I would like us to reflect on the God of vengeance. As we know, we have three arms of power. We have executive arm of government. We have the legislative arm of government, those people that made law, the senators and co. Then we have the judicial arm of government. They are the people that regulate law. They regulate and enforce. Now, it is the judiciary that stabilizes the executives, that regulates the executives, but not in Nigeria anyway. Yeah. In Nigeria, the executives gives order to the judiciary. The judicial system is in shambles, is in a mess. We continue to pray for a good Nigeria. We continue to pray for a better Nigeria. Amen and amen. Yeah. It's a country where anything can go in any political process or election. It doesn't matter. The other day, somebody called me and was pleading, Father, please. You know, my court is in the appeal court. And I was told to bring $200,000. Father, they are about to take my mandate from me. I said, but you won. Here. And they said that they are taking money from you is that you have good case. Now you go and they said, well, can you imagine?
and other things. Now, in such situation, the vengeance of God will arise. So you don't blame God. God will kill all the firstborn in land of Egypt in order to salvage a nation. When God says, it is time for me to set the people free, Pharaoh was still claiming omnipotent. Pharaoh was still very, very stubborn. And God told Moses, go and tell Pharaoh, let my people go. Now Pharaoh became stubborn, and all of a sudden the vengeance of God arose. Now the vengeance of God is the judicial aspect of God, the justice aspect of God. The justice aspect of God. The scripture says that in Gospel of Luke chapter 18 verse 7, that God will avenge his elect. You are the elect of God. He created you and he will not allow you to put to shame. The scripture says in the book of Isaiah chapter 30 verse 19, when I hear the sound of your cry, I will listen to you, I will come to you. In the first reading we had, the scripture says, do not oppress a widow. Do not oppress a foreigner. God is the hope of a common man. God is the hope of the hopeless. When the moment of trial gone to him, that's why he gave us an invitation in Matthew chapter 11 verse 28. Come to me, all you could labor and overburden, and I will give you rest. When they gathered against David, David called on the vengeance of God in Psalm 94. Avenging God, arise. The avenging God heard the cry of David and arose. In Psalm 68, they gathered again, and David cried unto the Lord, O Lord God, arise. The scripture says in Psalm 68 verse 1, O Lord, arise and scatter our enemies. Now, when God arrested our brother Saul, that was the vengeance of God. Though the vengeance of God has what? Has a residue of mercy. That's why when he arrested Saul in Acts of Apostles chapter 9, he was going to Damascus to interrupt a crusade gathering. What was St. Paul going to Damascus to do? To kill. And that day God arose and struck him on the ground. Saul, Saul, why are you persecuting me? Now Saul did not see anybody, he had a voice. And that's why he asked, who are you? I am the Lord whom you are persecuting. Therefore, anybody persecuting a baptized Christian, that person is persecuting Christ. Anybody fighting you, that person is fighting God. If you are standing on the platform of your base of oath, the Lord goes in Psalm 110 verse 1 to 2. The Lord said to my master, sit at my right hand, and I will make your enemies your footstool. When our brother David was fighting battle, remember, David fought 66 times and won 66 times. The God of vengeance was with David because of his relationship, because you are the one that will activate the vengeance of God. Most often God is silent, waiting for you to call on him. The scripture says in the book of Isaiah chapter 30 verse 19, when I hear the sound of your cry, who is crying here? Who is doing you? You've had so many opportunities and still nothing is working out for you. The harvest is past and the summer is ended and we are not saved. I have done virtually everything to pull through over this business investment and nothing is working out. The project you started long ago, you still find it difficult to finish that project. Who is after you? Who is visiting native doctors with your name? The kings of the earth may have risen against you. What are you passing through? Your daughters are not getting married. Who is after the destiny of your daughter? I am telling you, my children, the spiritual control the physical. Some of you here, the reason why things are not working out as it ought to is because of the enemies of your destiny. I have been to liberation in many communities. You know, in Nigeria, I've been to liberation. How come that after the liberation, community liberation, you see people, they start, progressing? Hey, I can need a competition. One community invited me to take a title, that they want to give me a title. Crusade in our village. They will boogie dog from night to morning. People will revolt. Let me tell you,
Matthew chapter 11 verse 12, the scripture says that the kingdom of God is suffered to violence, and the men of violence they get it by force. If you fail to take your blessing by force, enemies will not give it to you. Enemies will not rest. You don't beg for power, rest to it. Our brother Jacob rested with his spirit man from night till morning. You don't beg for freedom. That's why there are revolutions here and there. They are fighting for their freedom. You fight for your freedom. Even heaven was not happy the way John the Baptist died. That's why they legalized spiritual violence. Because John was killed. An innocent man was killed because a little girl danced. When I went to crusade in Malaysia, Chupong, I came across the chapel dedicated to John the Baptist. The inscription at the door of the chapel reads, he lost his head because of a dance. Can you imagine? Because someone danced and the prophet's head was disconnected from his neck. But the master will always tell the adorers, don't allow them to kill you and go to confession. Because God is a merciful God. After killing you and go to confession, God will forgive them. Yeah. He's a merciful God. So you better stand your ground. You have every reason to be a prayer warrior. You have every reason to be a prayer conqueror. The scripture says in Zechariah chapter 2 verse 5, I will be for you an unsecondary wall of fire, and will be the glory inside the fire. But that fire is for the elect. Are you among the elect of God? Do you have a relationship with God? Have you ever invoked the vengeance of God? The very moment John compromised, they cut off his head. And heaven was sad. That's why they say since after the death of John the Baptist, spiritual violence was legalized. The scripture says the heaven suffered to violence. Kingdom of God suffered to violence. And none of violence taken by force. The coordinator was sharing a testimony with me last night and said, Father, your prophecy and revelation has come to fulfillment too. Because during testimony hour, I called his name, Holy God revealed something to me, and he said, Father, hey, by my part in America, you are more you are one that will not talk in the public. They will always nip it to something. Amen. Yeah. Makana neche na unu na America. Nego na ototu eka adalu nenu. So when they beg you people for money, you say, "Oh, please, I don't have now. Please, be patient with me." They will not understand it. I show nature in yellow faka. I say, you know, listen. Ufodo obusefo. Why you well no look? Okwandi ne nyelaka. Facture nyemaka. If you have job, okay, enata no no can get a family nana. Makano kekana tokaro. Am I complicating at all? The worst thing that happened to you, my children, remember the beginning of Solomonic word, 1 Kings chapter 3 verse 3. He stands in the presence of his maker day in, day out. If your life is a life devoid of prayer, then something is wrong with you. You are a comatose believer. If you are a passive Christian, if you are a child of God who believe in your own strength, then something is wrong with you. God of vengeance. God of vengeance. So many places in the Bible we saw the vengeance of God at work. When Ahab killed Naboth, the vengeance of God arose. Naboth, give me your land in exchange to this land. And Naboth said, you know the custom of the land. I cannot exchange my inheritance. Oh king, please understand me. And the king was annoyed. Tomorrow morning he came back and said, okay, give me
this land in exchange for 2. I will give you 2 more. Nabal said, no, okay, I will give you 4 in exchange of 1. And Nabal said, no. He came back, Jezebel, a wicked woman, but was good to her husband. That is one of the good attributes of Jezebel. Amen. She loved her husband so much. Do you love your husband? Do you respect your husband? Do you respect your husband? In anybody Gananiru? Imam, you are aware. Makana Jezebel Neludianya, Obun Yuri Adrama, Osea honey, what is the problem? Osea, this stupid Naboth, I've been pleading with him to give me his vineyard, but he refused. I don't know what is wrong with that man. And what was the response? Relax, you will have it. Amen, somebody. Relax, you will have it. Run around to make your husband happy. Jesus have mercy on us. Marriage. Strange anger in our Sibia. All the para knows be man strange anger. You great Lenabana knows Bosibo. You pass by and kill them at all for my hey, honey. Oh, what's your looking cat? Honey, one man. Oh, everybody, if you're not can see. Oh, this and that. Amen. Macanera Pulent, or Magani, or Polo. Obo Nadigi way was in Elina. A pass a little. They give you Elin, also no Elin, Magani, Elina. Osialonata, a pass alien Nobuno Liro. Don't eat. You have to avoid dining table. I go now to go to the Obon and Atanono. You go to Grandma to say, so Anyasi, Etonian on. Jesus have mercy on us. Yes. Obon, I walk at your body. You go me live up on only your attention. Oh, if you name it at all, oh, if you name it at all, he needs your attention. Obon no need your attention. Oh, but he needs your attention. Oh, na kiru ju wedi etu afu. Na but oju wese no meli ni. Obro also no o ma o iset ru dig no otu ori ho. They have to know o inyo moka. Na jabanu. Ya maka. My children, come, let's enjoy ourselves. Hey, you are not a good you are not a good woman. Am I going to get you here? Learn study your husband. Oh, one malo be dear. I see no job again. Dear. Of course, you are the neck, and the neck will always turn the head. Any direction. Jesus have mercy on us. I bless your marriage. Oh, you see it up. Chineke yenyelogaka. Ono dina nwunye esika. Chineke nyakwalogaka ndi omanje emonu. Yes. Because your children need you to stand. They need the daddy, they need the mommy to stand, to go far in life. My daughters here, isi anana atoreba olia. Far. Yes. Go on your knees. Nisi bwana na yo diga apology. Onwe if oye wepe na honey biko ba azialonum upon a mistake. Biko odogun jejemba. You can etu ankuni teketa noa. Ona kampampe. No, my size kadepa. Etu ode. At the same time, walking arapo munye ochore mano. Or when they prefer
outside n'ilo anyị achọghị ife n'isi maka na agbele kaikai n'ụbụrụ ife a bụ ajọ mmụọ na-achọ ka o tisaa ezinụlọ. Ọtụtụ oge ndị a na-arapụ n'ụlọ wee na-apụ n'ilo, ndị edebere n'ụlọ kara mma. Yes. The woman that accepted you the way you are. That woman that accepted that proposal. She knows where you are thinking and still believes in you. If one is in Nifo, Jamana, Nadia, Ejeboy, who got a singlet in a box of. Ogo Taran Kofo, Imana Uzuzu Abiago. Just a bella, you better. Mamano, also yourself, all the show you fool a week. Or not by the million, that is love. Yeah, she knows you where you are thinking and still believes in you. So, my sons, make your wife happy, okay? And God will continue to bless you. We are preaching the word, the vengeance of God today. God's vengeance. Now, there are reasons for the vengeance of God. There are so many reasons for God's vengeance. Just like I said that God did it, the firstborn of Egyptians died for the purpose. We are not saying that God, just like the atheists, when they were saying that their God is a wicked God, that their God had no love. If that God is a God of love, he couldn't have killed the firstborn of a nation. Amen and amen. But God did it to set a tribe free. I don't know the oppressor in your life. Who is oppressing you? Who is visiting native doctors with your name? Every oppressor must pay today in the name of Jesus Christ. Cain killed his brother Abel, and the vengeance of God arose. Cain, where is your brother Abel? Am I my brother's keeper? Cain, where is your brother Abel? Now, Cain did it in secret, but vengeance of God arose. I don't know who is trying to destroy your name. In your place of work, someone is working hard to elbow you out. Someone is struggling to remove you from your position. The person wants to evict you. Go on your knees and call on God's vengeance. God will fight for you. Amen and amen. The word of God says in Psalm 149 verse 9, Yahweh Sabaoth will arise to execute divine judgment written. There is a divine judgment written against every oppressor. My children, vengeance is a covenant gateway. Remember that you are a covenant child of God. And the word of God said in Zechariah 9 verse 11 to 12, when I remember the blood of my covenant with you, I will set you free. You are a covenant child of God. You are a covenant daughter of God. And because of that covenant, God will not see you under oppression and keep quiet. God will not see you crying, suffering and keep quiet. God will not see you being intimidated or suppressed and keep quiet. Amen and amen. God will always rise to defend, to fight for his people. Because of the immutability of his counsel. Just like the time the man, one of the shocking miracles we've recorded at Holy Ghost fraternity, as Holy Ghost fraternity family, was in China, a man who had 3 hours to live. Now when I was praying for the man, that I went to crusade in China, the day in the Mexican crusade, Emeka the charismatic coordinator, saying no on China. Na onye na-alụ na nke is a convert. Also na ha na renewal. No se na nna ya ukwu na achọzi ọnwụ. Mama ejewo ka mkpeli ekpele. Akakwala m esi mba maka na that day ka m kwesịrị ịnatara Nigeria. Nwesi ya ngwa ka ijeba. We went to the biggest hospital in Guangzhou. We elevator. Sky was it? Where batana na the world even na for skeleton
Upon the man on Odinada almost a year without food, even a move food, I want to say a pipe, skeleton now, the family members were around crying. I'm always from but I told God, for the sake of your name. Thank for Jesus. Psalm 115. Not to us, O Lord, but to thy name give glory. That was years ago. I said to God, this country is a communist country. They will not repent. They will not believe in you without signs and wonders. Holy Ghost, arise. Lord, not to us, but to thy name give glory. So most often the vengeance of God will arise to fight for you in order to give name to his boy. God forbid that God will allow his children to be destroyed, to be humiliated. It's not possible unless you don't have a relationship with God. Most often God will rise. Amen and amen. There is no selfish prophecy. I hope you know. But if you are supporting a just cause and one man of God we are in the opposite, Lord, I want you this way. Even if you have decided, permit it to happen. God will honor the prayer of that man of God. Not that it is right, but for the sake of his name. If you don't know it today. That's why he said in Isaiah 44:26, I carry out the predictions of my prophet. Why? Why? Why na Hannah were the day Eli, the high priest in agreement prayer, the yoke of barrenness was eroded for the sake of his name. So most often the vengeance of God. For instance, I told one politician, to go and make peace with a particular man of God. I wouldn't like to call his name. But he said, no. After humiliating me openly, no. I said, Awesome Father, are you no longer praying for me? But this is what the Lord says. Prof, engineer, prof to the things of the spirit. Even more, it professional as a medical doctor. It professional when it comes to the things of the spirit, and the spiritual control the physical. All the wrong. Even I faulted him, but this time around, the mind of God and this God is mysterious. Ada water kuya water, and on water the belly abetu anua goes to loga. Onwere forme ilu ayidali asiana biye ya kanisi, and you will see what will happen. Nia amemempuya father koche neche. Amen. Nyabonye we kudo that man and he quiver. Yeah, we GDA for a relatively long time. Since so which will be able. That is God for you. Organ crusade, all large Jonjo. We are some man man judging like a punish for the Raponian cause, or when they conspired against Moses, Aaron and Miriam. How come that Miriam suffered leprosy? Or someone was carrying a mantle, a divine mantle, and God spared him. But they are the ministers. So far as that person is still what? In the Christian faith.
remains faithful to his calling, to the church's hierarchy, the grace of the church follows the prophet, follows the priest of God. I consecration. I am the chief priest. It's a sacrifice. Pray, my brothers and sisters, that our sacrifice and yours will be acceptable to God. If you go to this amen and amen. Now, if you believe in the person of Christ, you are participating in the priestly power of Yahweh Sabaoth, who is a priest, prophet, and kings by the virtue of baptism. That's why God will arise to avenge your cause. Who is fighting you? God of vengeance. God of vengeance. Isaiah 43, the word of God said, I will give men in exchange for yourself. Isaiah 61 verse 2b, to declare a day of vengeance of our God. Isaiah 61 verse 3, to give you a crown of beauty for ashes. Psalm 82 verse 6, I said you are gods, and you are all sons of the Most High. Hebrews 12 verse 29, our God is a consuming fire. My children, until you invoke the vengeance of God, you remain a victim. What are you passing through in your family? Do you know that there are demons called territorial demons? They are the Persia. This California, we are their own Persia. The Persia of California. Los Angeles, we are again a demonic Persia, manipulating the destinies of children. Texas, on a city of them, we are their own what? We are their own Persia. And they will continue to attack the Persia of Atlantic Ocean, the Persia of your own village. The essence of saying this is for you to be alert in the spirit, because what God says, be calm but vigilant. 1 Peter chapter 5 verse 8 to 9. Because the devil is prowling like a wounded lion, looking for someone to devour. Amen and amen. Raise your right hand up. I prophesy over your life. Oh, the scripture says in book of Proverbs chapter 11, no wicked man shall go unpunished, but the seed of the righteous shall be delivered. Who is that wicked man after your life? Isaiah 48:22, there is no peace for the wicked. Revelation chapter 18 verse 17, all those who use money and position to fight you, God will bring them to instant poverty. In Psalm 89 verse 40, all their connections will be put out. In the book of Job chapter 20 verse 27, heaven will revisit their iniquity. God will expose them. For Isaiah 49 verse 25, the word of God said, I will contend with those who contend with you. I will contend with those who contend with you. If I be a man of God, I decree and declare, my God will fight your secret battles in the name of Jesus Christ. May God of heaven also fight all your battles. Can somebody shout a thunderous amen? Shout a bigger amen. Chimle, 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 biazamo, zamo. Chimle, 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 biazamo, zamo. Chimle, chimle, biazamo. Chimle, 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 biazamo. My children, any child of God that has been cheated, avenging God will show up for you. Anyone that has vowed you will not marry, the arrow of God will surely visit that person today. Anyone that has vowed that your daughters will not marry, the arrow of God will visit that person today. Anyone that has vowed that will not succeed in this land of America, the arrow of God is moving from this pulpit.
The vengeance of God is coming against every unjust oppressor in the name of Jesus Christ. Now, what are the reasons for vengeance? God's vengeance. Number one is what? It is the tool that settles controversy of a believer. Vengeance of God is the tool that settles the controversy of a believer. When you want to marry, they say you cannot marry. When you want to build a house, they say you cannot build a house. Or when you start your own project, even men will say that the project you started will not complete. When vengeance of God comes into play, controversies are handled. Amen and amen. Yes. When somebody says you will not pass, God has no option than to do what? And to remove that person, because he wants you to pass. Just like I preached yesterday, that most often for you to rise, some people must go down. Even Isaiah was called as a prophet, and Isaiah was prophetless. In the book of Isaiah chapter 1, Isaiah was a nobody. Isaiah chapter 2, Isaiah was a nobody. Isaiah chapter 3, Isaiah was a nobody. Isaiah chapter 4, he was a nobody. Isaiah chapter 5, Isaiah was prophetless. But in the book of Isaiah chapter 6, the day Uzziah died, Isaiah saw the Lord. Who was the Uzziah? Isaiah's uncle. I pray that Spirit of Almighty God will arise. Every ancestral siege attacking the destiny of your children. God has already created your children as stars, but how come they are not shining? Isaiah chapter 60 verse 1, the scripture says, arise and shine, for your light has come, and the glory of God is risen over you. Vengeance of God will arise to settle the controversies, because you are the elect of God. Now, number two, the reason for God's vengeance. The vengeance of God will always arise in order to make himself effective in the life of his ministers. Just like I shared what happened when I went to crusade in China. After that prayer, I anointed the man. I told them to open the mouth. I poured the covenant prayer into the mouth of the man. Well, covenant told you that day, not about Nigeria. Tomorrow, call see China. In China, Hana, what Mama Ilufalo from and I say this message from America, Father, he can hear something. Or say, Father, Bemonso, he fed you when go to China. Now what can I tell no go bele say I said now fia kata na mara mazia no si won si no go na hapo woke kunye bana between assisted himself chiatazu. Yeah, the vengeance of God will always arise so that the name of God will be upheld, to defend his name, to defend his name. Hane kiri woke onanya nanya osifa na omo onye si ebapu ya apocha si yes no one be akpeli ekpele hane kiri woke instantly osisi nye nikolia emelia ti ni ori no no osisi cholia solid food na go enyi indomie macaroni mfia osisi mepozo mfia sisi mepozo. Of course, when you see miracle, you know on ade. Yeah, hey. Oh no, onye na ekubere okwu Chineke ma amara okwu okwu. Yes, me now all lost in speech. Arivasi anya okwu okwu keta anyị na asị. Obosi onye autism na agụ ife na nuke na Holy Ghost adoration. The 40 for the testimony. 33 days prayer, 30 days prayer nke emechi. Ndị mmadụ nchana ebe akwa. Asị na onwe mgbe nwatakịrị a na-ada ekwu come, you will not believe. Apology miracle. Now, the family were the doctor, the doctor were which he has on a lab. Or born a liver of kidney cancer. Macombe kidney transplant.
Osiri Vene, according to the report, Banesia and liver. How come liver lichas were formed? Miracle. Man, what is it? Oh, when the China, Libya, Nigeria, Jauke. Amaram, if we the Holy Ghost adoration. Yes, the trip was sponsored by the man. In fact, the man is the highest supporter of the ministry. So the following year, I went back to China for the foundation prayer. Batozi go to put na nelude uno compound uno kanina palachigo. Makane e suit to hammer no mo abaziamo na la sacristy. Change kaso. Esin airport ba straight we program bidopa. Maka the bishop ha okatam. Se fa na ma dey appo during prayer match. Nne mama ebe amana onwere ife make am during prayer match. So I gathered to the bishop. I will only give you people a day on Sunday. Messiah Vigil Nuke. That's Saturday morning. After the program on Sunday, I will go back. I said, go half a day. So the bishop wrote me, my son, come. My people need you. You know, vow of obedience. Change yours. I told them, okay, I'm coming. And I'm going back. For Abona Haji see the flyer picture the na program flyer na phone ha all the lute chairman we find the China well kana Haji church compound apataziam ilu awakasok uti lozibo patibe oyeneze na phone chem kwa Chem. Mwese meka. Gene kavana uku. Basuna fast na Jesus in Nigeria. Amen. Remember, Father Moses is not a miracle worker. I am not a miracle worker. Always been now, and now we have Jesus. Oh, Holy Spirit. Holy Ghost is the miracle worker. So, before the crusade, the man was there. He came out. Hey! A believer. Where will the microphone? Where's the a Christian? You believe what in a chuku? Madam, the doctor who know young, Chineke was in Africa, was it a prophet? Or where they were earlier, or where the man, now since here, now the man, when God of this black prophet will be my God. Amen. Oh, yeah, that was a miracle. Those Chinese you saw at Holy Ghost Salvation Ground with 4 Chinese priests. Oh, this miracle. I'm not went for her ever. Good, honor never, very good, very good. Oh, you hear them. 4 priests. Can you imagine? And after that, we had a conversation. My brother priest, but they were thrilled. Or we're seeing man the doctor so. Near believe was the order to go will mean or the order to go well. What is young? I said, Lord, not to us, but to thy name give glory. On your Nago Omego, I baptize here. Or not only, Omega confirm. The last picture send the Lombo. The Patan office is starting in a starting castle na Nandiana Lola or Jebuti Debe. Started Beach Judah office here. Amen. Operation na food. Father Emmanuel, money I send.
Yeah. Again, I had na bank. Usuru ana bank shake here. May God bless you in the name of Jesus Christ. The vengeance of God. Now, another reason for God's vengeance is what? Ramashkende. You need the vengeance of God for what is written about you to be fulfilled. Gospel of Luke 21:22. Days of vengeance is coming, that all that is written about you will be fulfilled. John the Baptist did not have vengeance mentality. That's why he died like a chicken. He didn't have vengeance mentality. There are so many things written about you. It belongs to you. It is your right. That belongs to you. It is your right. Why must you be passive and allow the devil to molest you? Why must you be passive, my children? Don't be a passive Christian. The same. And if you read your Bible, the word of God said in Gospel of Luke chapter 1 verse 17 following, that John had the double spirit of Elijah. That means Elijah double. How come that one who had the double spirit of Elijah died like a chicken? Elijah double. In 2 Kings chapter 1, I remember when 50 soldiers came to arrest Elijah. Elijah said, what? You can't. If I be a man of God, let fire come down. Fire came down and 50 soldiers were roasted. Other 50 soldiers were sent. Elijah said, oh, you haven't heard what happened to others. You are here to do what? Go back and save your life. If I be a man of God, let fire come down. Tell the God, call down that fire against your enemy. I wouldn't know your roadblock. This week, I want the vengeance of God to arise and break that satanic roadblock, ancestral roadblock. Any siege whatsoever in the land of America, every one of us here, there must be something new. Only my yakara beshende. I pray for something new. I pray for something miraculous. Because God loves you so much, and that is the message of the gospel, the message of love. As a priest of God, I pray that Almighty God will arise over your life, over your family. My children, the hour has come, only my car, for you to be glorified. As a priest of God, I decree and declare, my God will surely glorify you. God of Farimonso will surely glorify you. Malima Yake, for the scripture said in Psalm 121, I look up to the mountain, from there cometh my help. My help will come from the Lord who made heaven and earth. According to Joel chapter 2 verse 25, I will restore for you all the ways the swarming locusts have destroyed in your life. As men that are hearing my voice today, I decree total restoration. My children, I release the fire, only my yakarabuskinde of Pentecost. I pray down the fire of Pentecost upon our lives, upon our family, for total renewal. Father, please do something new in our family. As on the day of Acts of Apostles chapter 10, when Brother Peter visited the house of Cornelius, the whole family spoke in tongues. Let the unction of the Holy Ghost locate everybody here. As on the day of our brother Jephthah, when the Spirit of God located Jephthah and Jephthah became a king. When the Spirit of God located our mother Mary and our mother Mary conceived. My children, I am praying for instant miracle, that this week will be a week of miracle. This week will be a week of God's vengeance. I am praying for the vengeance of God to arise. Who is after your life? Who is after your family? The word of God said in Psalm 108 verse 10, who shall lead us face to face to Edom? Who shall enable us to conquer the fortress? Only the Lord can do that. Starting from today, oh, every arrow of the devil targeted at your family, I reverse that arrow back to sender. Every arrow of the devil targeted at your star, I reverse that arrow back to sender. My children in the land of America, I confront every territorial demon, every pressure of your destiny that has vowed that nothing good will come your way. By the reason of the anointing, for the most of prophesying over your life, all round miracle. My children, you are very supposed to do something new in your family. As on the day of our brother, oh Mordecai, who saved the life of the king without any reward. This week, let there be a reward. My God will reward you. Right for your center. Who is that person? Only you reward. I'm calling on the vengeance of God. Let that person start having sleepless night until you are rewarded. Who is that person working against you secretly? Who is that person working against you secretly? My children, any man or woman working against you secretly, Holy Ghost of God will show up for you. Any man or woman working against you secretly,
Every evil plot of the enemy against you, my God will fight for you. Every ancient altar working against your children, I demolish that altar now. Father, the hour has come for your children to be glorified. Father, please glorify your children, and your children will in turn glorify you. Some of us here are sick. I am praying for instant miracle. For the word of God says in the book of Isaiah 53 verse 4 to 5, by his stripes we are healed. May the good Lord heal you. My children in the land of America, may the good Lord heal you. Under the power of Eucharist Jesus, I decree all round healing back to back. Hey, let the power in the blood of the Lamb locate you right now. If I be a man of God, I pray that the river of Ezekiel 47 will flow from this altar for all round healing. In John 19:34, when the sacred side of Christ was pierced with a lance, blood and the water gushed out. I am praying for the commingling of this water and blood that gush out from the sacred side of Christ upon you. Father, the hour has come for your children to be glorified. Father Almighty, let the power in this blood, power in the blood of the Lamb, move right now. For all round healing. Father, heal your children. Some of us here are under ancestral manipulation. And the word of God said in 2 Chronicles chapter 7 verse 14, your own sickness is from your father's altar. The word of God said, if my people who are called by my name are ready to forsake their evil ways and come back to me, I will once again have mercy upon them and I will heal their land. May the good Lord heal your land. My children in this land of America, every foundational problem attacking your destiny, every foundational problem attacking your life, I pray that my God will heal you. Oh, eternal King of glory, I decree and declare, God of the monster will heal you. In the mighty name of Jesus Christ. My children, now is the appointed time for you to experience God's favor. Starting from today, favor of God will run after you back to back. For the word of God said in Psalm 102 verse 13, thou shalt arise and have mercy upon Zion, for the time to favor her has come. My children, now is the time for you to be favored. I can see those who have been writing the exam for ages without passing the exam. I can see those who are believing God for their green card, for their citizenship. Father, arise and manifest your power. Oh, all the green card expectants and the citizenship will be endorsed. Oh, I pray for supernatural endorsement over your life. My children, I pray that the Spirit of Almighty God will enlarge you. As on the day of our brother Jabez, in 1 Chronicles chapter 4 verse 10, a man called Jabez was enlarged. I pray for that enlargement upon your life. May the good Lord enlarge you. May the good Lord enlarge you. May God of the monster enlarge you. My God will enlarge you. God of the monster will enlarge you. As many that are hearing my voice, I decree and declare all round enlargement over your life in the name of Jesus Christ. Oh, my children, any power whatsoever, any power whatsoever, fighting you, that power trying to limit you, I decree and declare, thou shalt not be limited. I call on the glory of the Most High over your life to break whatever that present limitation in your life. As a priest of God, I prophesy, thou shalt not be limited in the name of Jesus Christ. Any arrow of the devil targeted at your children's potentials, I reverse that arrow right now in the name of Jesus Christ. My children, I pray for all round open door. As the word of God says in the book of Isaiah 22 verse 22, I will open a door for you which no power can close. And the scripture says, Isaiah 45 verse 1, I will, O Cyrus, I have played before you an open door, and powers of evil one cannot shut it again. And the word of God says in Isaiah 22 verse 22, I will open a door for you which no power can close. As men that are hearing my voice, today I pray for a new open door. For the word of God says in the book of Ezekiel 37, I will open your graveyard from verse 12 to 13. My children, all over the world, may the good Lord open your graveyard. My sons and brothers in the land of America, may the good Lord open your graveyard. Effort anointed upon your life. Oh, any door which they have locked against you, against your destiny, I decree open now in the name of Jesus Christ. My dear sons and brothers in the Lord, Kima Yasinde, Effeta.
Revelation chapter 3, 8 and 9. I hold the key of David when I open, cook and close, and when I close, with and open. And the word of God said in Revelation chapter 4, the tabernacle of God was opened in heaven. Revelation chapter 11, 19. And the statue of the Lord was opened in heaven, and I was lifted in the spirit. In Psalm 35, only I will open the eyes of the blind. In the book of Isaiah chapter 26, and the scripture says, open, O you ancient gate, that the King of glory may enter. Even in Psalm 35, the word of God made it clear. I will open the eyes of the blind. Today, as men that are hearing my voice, I decree, make an open door for you in the name of Jesus. I am calling on the 9 celestial prayers of angels. My children in land of America, may this angel journey with you from now, till the end of this year and beyond. The celestial prayers of cherubim, the celestial prayers of seraphim, the celestial prayers of power, the celestial prayers of dominion, the celestial prayers of angel, the celestial prayers of throne, the celestial prayers of virtues, the celestial prayers of powers, celestial prayers of principalities, and celestial prayers of thrones. Through the power of the Almighty God, I decree, may they move in glorious procession to your family for a new beginning in the name of Jesus Christ. As men that are hearing my voice today, I pray for shocking miracle over your life. May the good Lord give you unprecedented miracle in the name of Jesus Christ. If I be a man of God, I raise my nothing hands over your life as I decree miraculous open door for you in the name of Jesus Christ. I pray that Almighty Holy Ghost is revealing to me, somebody here, your family have been experiencing untimely death. I pray, affliction shall not rise up for the second time. I cancel every yoke of marital delay, every yoke of sorrow in your family. This child of God, you've married 3 husbands, and even the last one you married, the marriage didn't work. Every demon whatsoever that has vowed, that you will not have peace, may Holy Ghost of God fight for you in the name of Jesus Christ. Raise your 2 hands up. All the lifted hands here, I pray that Almighty God will release a new anointing that will make you a favor magnet. Book of Deuteronomy chapter 12, verses 6-7, the scripture says, whatever you lay your hands on, you will rejoice over it. I decree over your life, my children, the land of America will favor you. All the lifted hands here, I prophesy 0 lack, 0 lack, 0 lack, 0 lack, 0 lack, 0 lack. Name of the Father, Son, and the Holy Spirit. Peace be with you. Ekwe no to Chineke. Onye si na nna na nwa pụta, onye na-esekpuru na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị ọma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwe ụta n'otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịa nọ. Prayer of the faithful. Mebere gị, abụ m onye furu efu, onye njọ ka mbụ, biko Chineke nna
ngosi ebere gị ngosi ebere gị abụ m onye furu efu onye njọ ka mbụ biko Chineke nna m ngosi ebere maka ndị ndu ụka ndị ụkọchukwu na ndị na-agbasa ozi ọma nke okwukwe ka Chineke gbaa ha ume na ịgbasa ozi ọma nke Onyenwe anyị Jesu Kristi anyị rịọrọ gị wenu. Abụ m onye njọ n'ụwa biko Chineke eze bụ ngosi m ebere gị biko Chineke m ngosi m ebere gị abụ m onye furu efu papa onye njọ ka mbụ biko Chineke na ngosi m ebere gị maka ndị na-ekpe udo ka Chineke mee ka ha nwere ezi nghọta obi ebere na ikpe nkwụmọtọ na-ekpe udo oge ọbụla ha na-edozi esemokwu n'etiti mmadụ na ibe ya. Anyị rịọ gị diwenu. Mere anyị ebere biko eze nwe ụwa do ngosi anyị ebere gị biko Chineke m ngosi m ebere gị biko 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 onye njọ ka mbụ biko Chineke eze m ngosi m ebere gị maka ụmụ nwanyị isi mpe ụmụ enwe nne enwe nna ndị a na-emegbu na ndị na-enweghị ndị na-enyere ha aka ka Chineke kasie ha obi n'ime ọnọdụ ha niile. Anyị rịọ gị diwenu. merenụ ha ebere enweghị nụcha ọzọ n'ụwa ngosi ha ebere gị biko Chineke m ngosi ha ebere gị biko Chineke m biko Chineke nna ngosi m ebere gị maka ndị niile nọ n'ọrịa dị iche iche ọkacha nke mmụọ na nke mkpụrụ obi ka ha nweta ọgwụgwọ nsọ ha n'aka Chineke onye pụrụ ime ihe niile. Anyị arịọ gị diwenu. mere ha ebere metụ aka nsọ gị nna m ngosi ha ebere gị biko Chineke ngosi ha ebere gị onye na-agba ọrịa biko Chineke na ngosi ha ebere gị maka anyị niile gbakọrọ n'oche nchụaja n'ebe a tata ka Chineke nabata mkpụrụ obi ikwu na ibe anyị ndị Chineke kpọrọgoro n'ụwa nke a. Anyị arịọ gị diwenu. mere ha ebere nabata mkpụrụ obi ha ngosi anyị ebere gị biko Chineke m onye na-asa njọ onye na-agọzi anyị onye njọ ka mbụ biko Chineke eze m ngosi m ebere gị maka ndị nwụrụ anwụ ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Mass tata ka Chineke nye ha ezumike ebe
anyị arịọ gị ji wenu mere ha ebere ka ha zuru ike na ndokwa ngozi ha ebere gị o biko Timo Timo onye na-emere anyị mma biko gbaghara anyị o eze m o biko Chineke m o ọbata mkpụrụ obi ha mere anyị mma Chineke m Ketas ịchọrọ ịyọ Chukwu n'obi gị gọsara ya Chineke. Chineke anyị na-alụ olu ebube, o nwere ihe nyere ya n'omume. Viewers all over the world, you are connected right now to this altar. I pray that Almighty God will show up for you. I am calling on the Spirit of Almighty God to arise. Our God is a miracle worker. He will not see your problem and change. He is an unchangeable changer. Kosaria Chukwu, pray with faith today. If you have not been praying with faith, here is not a social club, it's in the house of God, a place of encounter. And there is no encounter without miracle. Male makundara bashida, male brokoseke bushi, male masundiria, rikaya bashidiria, lama kuri masiri, male kada bushide, mahandoro boyeke, male kada bushi, lima sundiria. Lama shiara babakade lima sindiria urakata bushi ubu abu oge amara oge ebere Chineke nọ n'ocheeze ya ya zana anyị ekpere ubu abu oge amara oge ebere Chineke nọ n'ocheeze ya bịa zana anyị ekpere ọbụ abụ oge amara oge ekpere Chineke nọ n'ocheeze ya bịa zana anyị ekpere ọbụ abụ oge amara oge ekpere Chineke nọ n'ocheeze ya bịa zana anyị ekpere Chineke nọ n'ocheeze ya bịa zana anyị ekpere Webebe adoration nọ n'ocheeze ya bịa zana anyị ekpere Eternal King of Ages, Lord, let our prayers rise before you like incense. Do not forsake your children, Lord. Remember, we are your inheritance. The Almighty God, in His mercy, look upon us with mercy and grant our petitions. In the name of Jesus Christ.
Chineke jaya mama ekele onye kere ụwa onye ọma kele Chineke jaya mama onye kere ụwa onye ọma kele Chineke bulie ya elu yiri mma onye kere ụwa onye ọma kele Chineke jaya mma ekele mma onye kere ụwa onye ọma ihe ebube emela nụ ihe ebube emela kele ya ihe ebube ka anyị kele ya ebube emela anyị kele ya ebube kele ya ebube emela anyị kele ya ebube emela kele ya ebube emela anyị kele ya ụmụchukwu ebube kele ya ebube emela ebube emela ebube emela ihe ebube emela ebele ihe ebube emela ihe ebube emela ihe ebube emela a na-ekwu nke o mere ọ na-eme ọzọ tinye jere ihe ebube mela nwanne m kelee ebube kele ya onye ga-esata n'iti kele ya ebube emela anyị kele ya kele chi ebube emela ka anyị kele ya ebube nwanne m kelee ebube anyị m kele ya ọgọzie gị kele ya ebube emela ya kele ya ebube emela tụọrụ Jizọs igwe ọgọziwo m Chineke si na ọgọziwo m ebi ọgọziwo m Chineke nna m ọgọziwo m ọgọziwo m ebi ọgọziela m Chineke si na ọgọziwo m ebi ezi chimle ezi chimle ezi chimọma ezi chimle ezi chimle ezi chimle ezi chimle ọ gọziri anyị agọzi o tinyere ya achara ọ gọziri anyị agọzi o gbanye ezi chimele ezi chimọma ezi chimle chimle ezi chimle ezi chimle ị ga-asị m efe na ya ọ gị ga-emere m ị ga-asị m efe na ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m onye na-eme mme emewara m ihe m na-ayọ ya onye na-agwa ọrịa gwago ọnụ m ọrịa m yọrọ ya ayọrọ bịa gboo nyekwasị m ọzọ ị ga-emere m ihe ọ na-emere m ga-asị m efe na ya ị ga-asị m efe na ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efe onye na-eme mme emewara m ihe m na-arịọ ya onye na-aza ekpere zawa ọnụ m ekpere na-arịọ ya
Okike mere m ihe ọ na-emere m. Ị ga-asị m ebela ya. Ị ga-asị m ebela ya. Okike mere m ihe ọ na-emere m. Ga-asị m ebela ya. Ị ga-asị m ebela ya. Okike mere m ihe ọ na-emere m. Ga-asị m ebe onye na-eme mmemme wara m ihe m na-arịọ ya o. Ị ga-asị m ebela ya. Okike mere m ihe ọ na-emere m. Ị ga-asị m ebela ya. Ị ga-asị m ebela ya. Okike mere m ihe ọ na-emere m. Ga-asị m onye na-eme mmemme wara m ihe m na-arịọ ya o. Ị ga-asị m ebela ya. Okike mere m ihe ọ na-emere m. Ị ga-asị onye na-eme mmemme wara anyị ihe anyị na-arịọ ya o. Okike mere m ihe ọ na-emere m. Ị ga-asị m ebela ya. Onye na-eme mmemme wara anyị ihe anyị na-arịọ ọrịa o. Ị ga-asị m ebela ya. Okike mere m ihe ọ na-emere m. Ị ga-asị m ebela ya. Onye na-eme mmemme wara m ihe m na-arịọ ọrịa. Ị ga-asị m ebela ya. Mere m ihe ọ na-emere m. Ị ga-asị m ebela ya. Ayọrọ m ya nwee onye m nwa nyekwasị m. Ị ga-enye m ya. Okike mere m ihe ọ na-emere m. Ayọrọ m ya di onye m di m. Ị ga-asị m ebela ya. Ị ga-asị m ebela ya. Ị ga-asị m ebela ya. Okike mere m ihe ọ na-emere m. Si m ebela ya. Ị ga-asị m ebela ya. Okike mere m ihe ọ na-emere m. Ga-asị m ebela ya. onye na-eme mmemme wara m ihe m na-arịọ ya o. Ị ga-asị m ebela ya. Ị ga-asị m ebela ya. Anyị lụrụ n'igwe, anyị ga-ahụ onye nzọpụta. Anyị ga-ekele ya ihe ọma mere anyị. Otu iwe anyị ụzọ ndụ ma gbapụta anyị n'ọrụ mama Jizọs. Onye ebe anyị ga-asị ya mama. Gasị ya mama. Anyị ga-ekele ya mama. Onye nwe anyị imeela. Anyị ga-asị ya mama. Anyị ga-asị ya mama. Mama Jizọs, onye ebere. Anyị ga-asị ya mama. Anyị ga-asị ya anyị ekele ya Mama. onye nwe anyị Imeela. anyị ga-asị ya Mama. anyị ga-asị ya Mama. Mama Jizọs, onye ebere. anyị ga-asị ya Mama. gasị ya Mama. gasị ya Mama. onye nwe anyị Imeela. anyị ga-asị ya Mama. gasị ya Mama. mama Jizọs Onye ebere. Onye ebere. Kpọọ ya mmemma, kpọọ ya mmemma, kpọọ ya mmemma. Omemma. Kpọọ ya mmemma, onye na-eme mma, kpọọ ya mmemma. Omemma. Kpọọ ya mmemma, onye na-enye ndụ, kpọọ ya mmemma. Omemma. Kpọọ ya mmemma. Omemma. Kpọọ ya mmemma. Omemma. Kpọọ ya mmemma, Omemma. kpọọ ya mmemma, Omemma. kpọọ ya mmemma, Omemma. kpọọ ya mmemma. Omemma. Kpọọ ya mmemma, Omemma. kpọọ ya mmemma. Omemma. Omemma.
Ayomema, Omema, Ayomem, Omema, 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 Omema. Oya Chineke dị mma, oya onye obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. Oya Chineke dị mma, oya onye obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. Oya Chineke dị mma, oya onye obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. Oya Chineke dị mma, oya onye obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. Oya Chineke dị mma, oya onye obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. oya Chineke dị mma, oya onye obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. oya Chineke dị mma, oya nwoke obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. oya Chineke dị mma, oya onye obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. oya Chineke dị mma, oya nwoke obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. oya Chineke dị mma, oya onye obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke. oya Chineke kpọrọ m ya nwoke obiọma. oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. Chineke dị mma, oya onye obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. Chineke dị mma, oya onye obiọma, oya Chineke dị mma, kpọrọ m ya nwoke obiọma. a na-akpọ ya Jizọs, a na-akpọ ya Emmanuel, a na-akpọ ya onye nzọpụta ezi ụwa niile, a na-akpọ ya, a na-akpọ ya Jizọs, a na-akpọ ya Emmanuel, a na-akpọ ya onye nzọpụta ezi ụwa niile. a na-akpọ ya Jizọs, a na-akpọ ya Emmanuel, a na-akpọ ya onye nzọpụta ezi ụwa niile, a na-akpọ ya, a na-akpọ ya Jizọs, a na-akpọ ya Emmanuel, a na-akpọ ya onye nzọpụta ezi ụwa niile. isokwa akpọ ya Jizọs, kpọrọ m ya Emmanuel, a na-akpọ ya onye nzọpụta ezi ụwa niile, a na-akpọ ya, a na-akpọ ya Jizọs, a na-akpọ ya Emmanuel, onye nzọpụta ezi ụwa niile. a na-akpọ ya Jizọs, a na-akpọ ya Emmanuel, a na-akpọ ya onye nzọpụta ezi ụwa niile, a na-akpọ ya Jizọs, a na-akpọ ya Emmanuel, a na-akpọ ya onye nzọpụta ezi ụwa niile. Elu ụwa ọ dị mma, ọ dị njọ, ekwerewo m Chineke na-akwa
my brothers and sisters that are sacrificed and yours may be acceptable to God Almighty Father. Look, we pray, O Lord, on the offering we make to your majesty, that whatever is done by us in your service may be directed above all to your glory. We make our prayer to Christ our Lord. Only one on your own. What it on up in Kanya ndi wani chukwanye kene. O kwestere brokwestere na zondo na ige nege keno gini ne benine on na din so chineke chikere na do watowa sana Kristi di monani. Onye jiri ebere nwere maka mmehie mmadụ kwere ka mmanya na Virgin Maria ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwa nwụrụ n'elu ebe bịa sị na mbitara ọnwụ ya nyeghachi anyị ndụ ebebe n'ihi nke a anyị na-esi igwe n'ụmụma niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị nsọ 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 ebube gị jupụtara ya n'igwe n'ala Hosanna n'elu kasịnị ọ dị ngọzi ịbụ anyị bịa n'aha Onyenwe anyị Hosanna n'elu kasị nna anyị dị nsọ ezie so gị na-eri elu m nsọ anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi ọnụ tara akụ tupu edi ya n'ọnwụ nke o jiri aka wee nyara were achịcha nye ya ekele na otito nyawa ya nye ya ụmụazị ya sị nnara m nke ya rienụ ya unu niile nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. In a similar way, when supper was ended, he took the chalice and once more giving thanks. Otu akwa ka o si mee mgbe ha chara nri anyasị o buli iko mmanya anyakwa gị ekele n'otito bunye ya ụmụazụ ya sị nnaranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a anyị na-ekwupụta ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị o Kristi were mgbe ị ga-abịa na ncheta nke ọnwụ na mbite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na ike nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mmekwuru n'ihu gị na-efe gị anyị ji ume a na-arịọ ka anyị gbọdọ na-ata n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ ga-azụrụ ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gozie Pope anyị bụ Francis na bishọp anyị Gomez ndị bishọp ndị na-enyere ya aka na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndọziri na nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị solu Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu Joseph dị nsọ bụ di ya ndị apọstụl Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile.
hallelujah, hallelujah, amen, amen, amen. ụmụnna ka anyị were n'ekpere n'ụwa onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna. Nzọpụta anyị anụ na-arịọ gị osebụrụ ụwa na-ajị ihe niile nwere ebere n'udo n'oge nke anyị site n'inye aka ebere gị na nzọpụta anyị na njọ oge niile anyị were gbaranwụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbeghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi n'ihi na chichi bụ nke gị na ike n'otito ebebe onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstọl gị udo nke nka na-ahapụrụ unu udo nke nka na-enye unu elekwana anya na njọ anyị kama lekwasị anya na okpukpe nke nzukọ gị n'ihi udo na ịdịgị n'otu mgbe niile ka uche gị siri chọọ ịbụ onye dị ndụ n'aha chi ebebe ebebe udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. onye ọ bụ na anyị nwanne ya kasị ya Ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma. Onye ọbụla metụ nwanne gị aka sị ya, ezi nwanne m ịbụ onye ụwa ọma. Onye bịara ụka metụ nwanne gị aka kelee ya, nwanne m ịbụ onye ụwa ọma.
of God. This is Jesus Christ who takes away the sins of the world. Happy are those who are called to this supper of the Lamb. May the body and blood of God lead us to life everlasting. Nata olili ndị nọ behind the door unu abatara n'ime a ga-eweta olili n'isi ọnụ ụzọ. Anyị ga-enwe 3 communion stations, one in front, one in the middle, and one at the back.
Number 241. 241. Number 241. it.
Let us pray. O Sacrament most holy, let us pray. May your sacrament, O Lord, we pray, perfect in us what lies within them, that what we now celebrate in signs we may one day possess in truth. We make our prayer to Christ our Lord. Otuto dịrị Jesu. Anyị nwere ọkụ one na one dị mkpa. Na mbụ anyị na-echetara ndị parish anyị na ndị niile sonyere anyị na jamasị dị asọ taa n'ime ụlọ ụka anyị na n'akụkụ ụwa niile. Mgbe niile anyị na-aka ụka 12, it is live on YouTube and Facebook at the same time. Anyị na-ayọ ndị ana nwere ike isonyere anyị ma ọ bụ ndị ha chọrọ ka ha mata ihe anyị na-eme n'ụlọ ụka anyị n'ụka 12. We can share the videos and the streaming. Ndị parish anyị na ndị anyị na-afụ mgbe anyị anaghị afụ mgbe niile anyị na-echetakwazila onwe anyị na capital campaign nke Archdiocese anyị ka na-aga n'ihu, the 5-year pledge, nkwa ndị ezinụlọ dị iche iche kwere ma ọ bụ ohere anyị nwere ikwe nkwa inyelu Archdiocese anyị aka kwalite ụlọ ụka na ụlọ akwụkwọ ndị na-ada ada na ndị na-adabọsị adabọsị. Ndị amepụghọ oke nke fa ohere kadị ị nwere ike jụọ the ushers ma ọ bụ kpọtụrụ parish office anyị. Onye kwere nkwa n'oge dị otu a nwere arọ 5 iji wee mejupụta nkwa okwe Chineke. Anyị na-echetakwazila anyị niile onye nwere ihe ọ chọrọ ịchọpụta banyere parish anyị ka nwekwara ike ije na parish website. Ọ bụrụ na ịkpọ ọfịs ma ị nwetara ansa ozugbo ị nwere ike n'anya na parish website. Ọ na-enyekwazi aka iwetulata oge kọlụ na-abata n'ọfịs maka phone call ndị ọzọ mba ime. Pilgrimage nke anyị na-akwado ga-abụ na ọnwa April 2024. Ndị edebụghị afa maka isoje ya pilgrimage ma ndị chọrọ information gbasara ya pilgrimage ka nwere ike ịfụ parish priest anyị, onye isi director of liturgy bụ Saike Bodo, Sir Paul Ifediba ma ọ bụ onye isi ndị nne Ben Amadi ma ọ bụ onye isi ndị nne. Onye isi ndị nne now I know people are listening. Onye isi ndị nne Dr. Angela Ofuegbu ma ọ bụ onye isi ndị nna Sabe Amadi. Ndị Los Angeles Department of Public Health, ndị na-ewetaba agbataba ọsọ enyemaka na parish anyị, ọ kacha n'oge oyi, na-eme ka anyị mata na ọnwa Nọvemba dị n'abalị 12 ka ha ga-abịa na parish anyị maka ndị ọ dị mkpa inweta flu shot ma ọ COVID shot. Ndị nwere mkpa dị otu a nwere ike kpọtụrụ onye ọbụla na Udoka Women ma ọ bụ Helen Obi. Otherwise, they'll see you that day. Anyị na-echetakwazị ndị parish anyị n'ime izuụka Wednesday November 1st. Anyị ga-enwe ụka na parish chọọchị anyị ebe a na 7 p.m. maka All Saints. Wednesday
November 1st, All Saints Day, Mass, 7 p.m. Ndị young adults na ndị youth choir, onye isi unu na-eme ka unu mata na practice unu kwesịrị inweta na ọ na-adịsị ebugara ya ka ọ dịba mbọsị ọzọ. Ndị isi unu ga-emezi ka unu malụ mbọsị ọzọ ya practice ga-adị. N'otu aka afọ, ndị nne na nna, ndị ụmụaka faso wee gaa ANEC nke anyị jere na Washington DC. Ndị nne na nna dị otu a, ọ bụrụ na agbasasị ụka, unu fụ onye isi ndị youth na-azụ ụlọ ụka behind the back door. Ọ ga-akọwara ụnụ ihe unu ga-eme ka e wee echie ụnụ nwa obere stipend nke e wetara maka ụmụaka niile gara iji wee kwado ha maka tiketi nke flight ha ji wee gaa. Ndị Holy Spirit Charismatic Renewal nke Parish anyị na-akpọ anyị niile ịbịa nọnye na fellowship nke e nwere mbọsị Wednesday bido n'elekere 6 nke mgbede wee ruo n'elekere 7 nke mgbede. Ndị nwere ụmụaka afa ha dị n'akwụkwọ parish maka communion class, ndị ụmụaka fa nọ na communion class na parish anyị. Ndị na-akụzi communion class na-eme ka anyị mata na fa ga-alụ arụfụ ụka, they will make extra sacrifice ime ụmụaka na-abịa in-person classes ugboro abụọ n'ọnwa ọbụla. Ọ ga-ebido n'ọnwa Disemba. I'll take it back. Ọ ga-ebido n'ọnwa Disemba, bido n'elekere 10 nke ụtụtụ wee ruo n'elekere 10 na o jiri nkeji 15 fọdụ ka ọ kụọ elekere 12. Ndị ụmụaka fa nọ na klaasị a, ndị nkụzi fa na-ayọ ka ụnụ mata na enwere chenji anụmanụ unu wee nwee ike gbanwee n'akụkụ nke ụnụ, maka na ọ dị mkpa ka ụmụaka na-abịa in-person ka ha wee mụtacha ihe niile, ọ kacha etu o si gbasatara sakramenti nke penance ya na ịnata olili n'onwe ya. Bido n'ọnwa Disemba, ha ga na-enwe in-person classes izuụka na-abụ n'ọnwa ọbụla, first Sunday and second Sunday every month, bido n'ọnwa Disemba. Ndị na-akwado ịnata olili izizi mana ha abago college, ndị bagoro college na-akwado ịnata olili izizi, parish anyị na-enye ohere maka ndị dị otu a na-ayọ ka fa kpọtụrụ Mr. Bonny Ezechukwu maọbụ Satoni Ikebụlụ. Klasis a ga-eji kwadobe ha maka ịnata olili izizi ga-ebido na Jenụwarị 2024. A na-ayọ ndị dị otu a ka fa kaba arụ debanye afa n'ọfịs parish maọbụ kpọtụrụ mmadụ abụọ, Bonny Ezechukwu maọbụ Tony Ikebụlụ. Anyị na-echetara ndị parish anyị na ofu onye n'ime ndị na-enye akarị nne n'ụlọ ụka anyị, C.Y. Ogunnaya, bụ onye rapụrụ n'oge gara aga. Ezinụlọ ya na-akwado ịkarị ụka n'ime parish anyị. C.Y. Ogunnaya was a long-time member of Finance Council. Ọ mụrụ n'isi nso n'ụbọchị izuụka ole na ole gara aga. Ezinụlọ ya ga-akarị ụka na parish anyị ma ọ bụrụ na ọnwa Nọvemba dị n'abalị 3, Nọvemba 3, ụka afọ ga-abụ n'elekere 7 na mgbede. Emesịzịa ezinụlọ ya na-ayọzi ka ndị parish anyị na ndị ọbịa
onye gwazịrị ha na CMG Hall na Kaduna. Anyị jikwazi ohere a na-echetara ndị nna na ndị nne na ọ bụkwa onye nọzụrụ anọzụ n'otu dịka pastor na ha ga-eyi uniform ha. Ndị Irizon ndị isi unu na-ayọkwazị ka unu mee otu afọ na ya bụ nzukọ na ya bụ mmasị ya sọ. Anyị na-ayọzi ọ bụ na nwunye na ndị bie ọnụnụ ụka na-akapapụrụ ọtọ maka parish anyị igosi otu si uche anyị. Isisi okwu nna ya nọ n'iru ebe a. Anyị na-ayọ ndị parish anyị otu anyị si eme ka anyị gbasụba anyị gbakwuo ha mkpu enyemaka. N'otu aka Ngozi Patricia Faith na-ebepụkwazị parish anyị na di ya ndụ isi Sam Faith rapụ na Los Angeles ebe a. Ọ ga-akakwazịrị ụka na parish chọọchị anyị ebe a n'ọnwa Nọvemba dị na abalị naanị Nọvemba 9th. Ọ ga-abụ na parish chọọchị anyị 7 p.m. Ndị na-enye aka n'ọlta Sabbath, ndị isi unu na-eme ka unu mata na rehearsal unu kwesịrị inwe taa na-ebugharịrị ya ka ọ dịba mbọsị ọzọ. Ndị isi unu ga-emezi ka unu mata mbọsị ọzọ ya wụ rehearsal na praying ọlta Sabbath. Your praying and rehearsal for today is postponed to a later date. Your leaders and officials will let you know a new date for the rehearsal. Tata bụ oge ikpeazụ anyị na-aka n'ọnwa Ọktoba. Otu anyị si eme na parish anyị niile birthday ha bụ n'ọnwa Ọktoba. Our parish community is asking you to stand up so we may present you to the parish in your joy. Ndị niile amụ n'ọnwa Ọktoba. Happy birthday. Congratulations. God has done it. Happy birthday to you. Bravo, bravo, bravo to you. Hip, hip, hip. Hip, hip, hooray to you. Oh yes, God has done it. Yeah, happy birthday to you. Thank you. Anyị na-echetakwazịla onwe anyị na mbọsị ụka na-abịa ka a ga-ewechiga aka klọk azụ before the daylight saving. Onye ọbụla cheta. Anyị na-ayọ ndị niile tata bụ izizi ha na-esonyela anyị na ajamasị dị asọ ka ha kwụrụ ọtọ ka parish community anyị soro ha nwee aṅụrị maka isonyela anyị na ajamasị dị asọ. If today is the first day you're worshiping with us, we're asking that you stand up so we can rejoice with you for the pleasure of worshiping with us. Ka ndị na-enye aka n'ụlọ ụka na-agbakili ya n'ịchọ ihe a ga-enye ndị tata bụzi ha na-esonyela anyị na ajamasị. Anyị fụrụ na tata bụ ụbọchị pụrụ iche. Biko onye ihe anyị ji onyinye ihe anyị na-enye ndị bịara ọfụ anya lụrụ aka ya ka ba arụ ka ọ bịa mbọsị ụka ọzọ. We're making a promise, we'll have something for you. The Holy Ghost Adoration Fraternity
nwere family Thanksgiving nke ha ga-eme ma agbasasị ụka. Ndị niile debagoro afa maka ya Thanksgiving ha nwere ike ije n'azụ jee fụ ndị isi fa ga-anọ n'azụ ebe ahụ ka fado ofe anya ọfụma ihe niile a ga-eme maka ya bụ family Thanksgiving. Ndị niile anadebanyere afa anyị na-aghọta na ohere kadị ndị dị otu a nwekwazịrị ike ije n'azụ ndị isi fa ndị yi efe ofu onye yi efe ha kwuru ndị ọtọ Lady Scholar Ọgọ Amaka na ndị niile yi ụdị efe oyi na sista ga-anọ n'azụ maka ndị edebabụ ha afa. Ndị dị otu a ha na-eme ka anyị mata na ohere kadị maka family Thanksgiving. Biko anyị na-ayọ ndị dị otu a ka ha gaba n'azụ kịta maka enwere ike inwe nwa obere ọgbanwe, enwere ike inwe a little change, allowing the family Thanksgiving right before Mass. Biko a na-ayọzi mmadụ niile nọ n'ụlọ ụka ka anyị kaba arụ sonyere fa anya family Thanksgiving. Ezinụlọ Don Ọnụọha bụ ndị bịara ụka ekele taa si na fa nwere ife olili ha nwere ike ike ndị niile nọ n'ụlọ ụka taa, mana anyị na-ayọ etu ọ dị na usoro anyị ji eme ife na parish anyị ụmụaka ga-ebu ụzọ ọfọdụzịa enye ndị okenye. Na ngwụcha anyị na-echetazịrị ndị parish anyị n'ụzọ pụrụ iche nkụzi nke enyi anyị kabala eri oge maka ndị nwere ụmụaka na-akwado ịba kọleji na otu fa ga-esi na-enyere onwe fa aka na ụtụ isi mgbe niile ha faịlụ taxes. Anyị na-eme ka parish anyị mata na ya bụ ihe ọmụmụ ga-adị tata ma agbasasịa Mass. Ọ ga-abụ na parish hall. Biko ndị nne na nna ọkacha ndị nwere ụmụaka gụlitegoro high school na ndị na-achọ ịba university na colleges, anyị na-ayọ na ọ dị mkpa na unu ji ya bụ ife ọmụmụ. N'ikpeazụ anyị na-ekelezi ndị ụkọchukwu ndị kaala anyị ụka tata n'ụzọ pụrụ iche. Anyị na-ekele Fada Emmanuel Nnama onye nke duru anyị na aja Mass dị asọ tata. Fada nnọọ. Anyị na-ekelekwazi Dr. Don Ekenachi onye nke anyị na ya nọbụ eri oge. Na-ekelekwazi ụkọchukwu anyị onye anyị nọ n'obi ya. N'ikpeazụ o nwere ezinụlọ ndị mere ncheta alụmdi na nwunye. Anyị na-ayọ ezinụlọ Poliume na nwunye na ụmụ ha niile ka ha pụta maka ngọzi parish. Ezinụlọ Poliume ọ bụrụ na fa ka nọ n'ụlọ ụka ka papụta n'iru ụlọ ụka ebe a maka ngọzi parish. Foonu anyị ji n'aka ebe a na-achọ onye nwe ya. A ga-edebe ihe n'ebe a na-edebe ihe atụtara atụta n'akụkụ ụlọ ụka ebe a. Congratulations. Waliwayo, nwa isi waliwayo. Nwa azụrụ azụ. Nwanne ya Fada.
She is not your wife. Yeah. Congratulations. Let us talk for Jesus. Oh, 28. Wow. 28 years wedding anniversary. Congratulations. I use them as a point of contact as I pray that mighty God will protect your own marriage. And may the good Lord give you the grace for you to celebrate your own anniversary. Today, if I be a man of God, I pray for the grace of longevity. May the good Lord continue to preserve you. 28, and the marriage is still lovely, vibrant, futuristic. I pray that the Holy Ghost of God will continue to be with you. May the glory of the Most High overshadow you. I pray that God of signs and wonders will perfect whatever that pertains to you. As I raise my hand over your life, I pray that mighty God will bless you with all the spiritual blessings from the heavenly places. I decree and declare, according to Isaiah chapter 8 verse 18, you and your children are for signs and wonders in Israel. The world must hear of your children. Their fame will move outside the frontiers of Nigeria and America. In the name of the Father, Son, and the Holy Spirit. Wait. Enwere baskets abụọ n'iru ebe a, nke nnukwu bụ for petition, nke nnukwu bụ for petition. Daalụ katkis, daalụ nne. Chineke gozie iri nne. Ine katkis ọ mụrụ ọrụ amụnyere ya n'ime ọ mara ya ama. Daalụ nne. God bless you. Amen and amen. Before the Thanksgiving, I would like to say the final prayer so that after the Thanksgiving, all of us will go. One way to now say, yeah, for the past week, I know program, Holy Ghost Confraternity. My children, I want to tell you there is power in prayer. For the most of the people say, if there is someone to pray, there is a God to answer. Amen and amen. So, with this Mass, we are bringing the program to an end. Follow Father Bomonso, Honorable Spiritual Director of the Religious Society. It's a religious society, and on Friday, the Bishop came here and inaugurated the religious society officially. So we thank the Almighty God. Be a member. Always prepare as a local. Now, the word of God said in Acts of Apostles 10 that Jesus Christ, anointed with Holy Ghost and power, went about doing good. He was anointed with Holy Ghost and power. I want you to be a friend of the Holy Ghost. I want you to enter into covenant with the Holy Spirit. So the Holy Ghost of God will fight all your battles and perfect everything that is about you. There is no divine turnaround without an encounter. That encounter is what? The power, encountering the power from on high. Power of the Holy Ghost. And our mother Mary asked, how can this be possible, for I am a virgin? The day the angel of God brought the good news about the birth of Jesus. And the word of God said that the power of the Most High will overshadow you. That was the power of the Holy Spirit. My children, be a member. Pray with your prophet. Your prophet is your prophet. I want all of us to be a member of Holy Ghost Fraternity and a member of the Daughters of the Holy Spirit. The women wing is the daughter of the Holy Spirit. Their president is here, together with the vice, even the coordinator here in this parish, scholar, and all over the world, not only in Nigeria. In fact, since 3 weeks, I have been on missionary journey. Yeah.
I went to Austria, from Austria to Scotland, a week program. After the program in Scotland, then I flew into the States, United States. And tomorrow morning, I'll be flying back to Nigeria for the crossover night to the month of November. So, even though prayer is a force that finds the entrance of our spiritual life. The more you pray, the more your blessing comes. There is no divine turnaround without an encounter. So I encourage every one of us here. There is no need. Second Corinthians 3:17, wherever the Spirit of God dwells, there is freedom and there is liberty. Follow us, pray with me online every day, morning, afternoon, and night. Nigerian time, 5:30, 12 noon, 3 p.m., and 10:30 p.m. Amen. I want all of us to join the WhatsApp group. We have WhatsApp group for those in America, even Los Angeles. So, if you want to join the WhatsApp, not if you want, all of us here, I would like you to send your WhatsApp number to my own number, and the admin will add it up. Every day you get my prophetic declaration and you pray with it. If you claim all the prophecies, your prophet is your prophet. There are prayers that God will never answer for you unless anointing of a man of God is involved. So all of us, Jesus. So our WhatsApp number is +234 70 187 3 into 4. I'll take it again. You know, Nigerian code +234 01. Plus 234 70187 3337 plus 234 70187 3337 plus 234 70187 3337. You don't need to write your name, just your number, and admin will add you up. You pray along with us. Every week, every Monday, we have Zoom prayer and the prophecy. Believe you are prophet and you'll be established. 2 Chronicles chapter 20, verse 20b. Amen and amen. It shall be well with you. It shall be well with your family. As a priest of God, I prophesy divine turnaround. In the name of Jesus Christ. So, as you send yours, just send your number and write California, and God will surely bless you. Are you with your covenant oil? Or you open your own, let me prophesy. If you are not with your own, don't worry. You can collect from your neighbor. The word of God says in the book of Isaiah 10:27, on that day, I will unburden your burden, and by the anointing, yoke shall be broken. I don't know the yoke in your life. I don't know the yoke in your family. As a priest of God, I prophesy, by the anointing, yoke shall be broken. Yoke of stagnation, yoke of backwardness, yoke of sickness. Some of us here, doctors have said that your sickness is incurable. Doctor is not your God. We have a God who has the power to do all things. The word of God said, Jeremiah 2:17, I'm the Almighty God, is anything impossible with me. I release the wind of blessing and the breeze of the Holy Ghost into this oil. That this oil will be the oil that will break every ancestral yoke in your life. May the good Lord break every yoke of mockery in your life. May the good Lord break every yoke of poverty in your life. Thou shalt be a lender and not a borrower. By the reason of the anointing, your prophet is prophesying destiny turn around in the mighty name of Jesus Christ.
May the breeze of Ezekiel, the wind of Ezekiel 37. Ezekiel prophesied to the dry bone and there was life. As a piece of God, I prophesy over your life through this oil. Let the wind of life and miracle locate you. Almighty God, let this oil, Father, Son, and the Holy Spirit, or a sign of the cross on your forehead. Then I can have Jesus. It shall be well with you. May the Spirit of Almighty God, I pray for your children, your children, your children. You will never be children destined for disaster. I can see those, building projects, one project or the other. I prophesy divine completion. Now, those planning to travel this year, divine security, divine security, divine security, divine security. Let the fire of the Most High encircle you. And may the light of the Holy Ghost journey with you to your village, to your town, in the name of Jesus Christ. Those believing God for their purpose, if I be a man of God, you must surely testify. Now, this week is our week of restoration. It means that whatever you lost from swollen locusts, according to Joel 2:25, my God will restore for you. And the message of today says what? God of vengeance. Anybody holding what belongs to you, that person will start having sleepless nights until you are rewarded. Is there anybody owing you a reward? You are unemployed, you have no job, you have no job, you have no job. I pray that Almighty God will give you a good job that will enlarge your bank account. I pray for financial open door. Throughout this week, let favor follow you back to back. In the name of the Father, Son, and the Holy Spirit. I pray that Almighty God will be with you. In the name of Jesus Christ. So we do the offering in support of the project of Obu Onyoso. Manama Noya Sayin Chanine. All I know Ebony Maria about the camping program. I know. Oge bere ha pụta ọtụtụ ndị na-ebe a abịago uke fifa alụlụ ebe a ọ na-anwa akpata oyi o site na enyemaka unu ka eji wee lụ ya bụ ife na ọ dara n'elu generous people like you people are wonderful without borrowing takeover from bank ọ nnukwu ọrụ ebe ka ọ bụ ekele dịrị Chukwu ife alụ ebe a bụ stadium church that will contain up to 100,000. Oh, stay there, Marco. Go check in here. If you go to bank, go to government house. Yes. Chile Sinapuno. Oh, I don't know Manaha Jesus. So, only Chopalo Papa is already able to in a special way. She remember for the most informal, we surely remember you. Yes. Then check or email to the cell. She can have this. I are living the muscle. That is the cell account. Holy Ghost Adoration Ministry. Holy Ghost Adoration Ministry. Cell account was 1 234 305 7250 plus 1 240 305 7250. Almighty God be with you in the name of Jesus. As many are giving God their offering, may the good Lord enlarge your coast. Of the Father, Son, and the Holy Spirit. But we can feel you also. And so in our Thomasia Mama, who goes here. But I'm really so awesome. Ekenere muchine mani hiyo mahomere. Iya madune che igabo. Offering.
Kabulu Sonyoni, I necessarily I told Mama. Ekele mochine me bani amaume. Imani ekwe gabo kamechara wewo. Ekele mochine me bani amaume. Imani ekwe gabo kamechara wewo. Honorable Banyekenege. Chukwu na-eme ihe na mgbanwe isi ekelere m onye na-eme mma ihe ọma o mere ihe mmadụ na-ekweghị ngabụ metara webuo ekelere m Chineke ma n'ihe ọma o mere ihe mmadụ na-ekweghị ngabụ ka m mechara webuo Madonine nasi ebube diora mama Madonine nasi ebube chileke rama Madonine nasi ebube Jehovah Marama Torunum Jesus Ibrahim Madinine Nasi Jehovah Madinine ebube Jehova marama ebube Jehova marama adunile nasi ebube Jehova marama onye ọbụla sọrọ ntị ya ebube oke mmiri na-ebu ogwe chi mama adunile ebube Jehova bụ mara mma Jehovah marama Madinine nasi ebube Jehovah marama Madinine nasi ebube Chineke marama We bring the sacrifice of praise
into the house of the Lord. We bring the sacrifice of praise into the house of the Lord. As we offer unto Thee the sacrifice, we of the living. As we offer unto Thee the sacrifice of praise. Amen. Amen. Amara n'oge dịka ebube eze Chukwu ya ihe ezi Chukwu amara ọ ga-adị ka ebube amatakwara m na ọ ga-adị ka ebube ezi Chukwu anyị ekperego n'oge Chukwu ka mma oke Chukwu mmiri niile ga-adasịsa oke Chukwu akwa mgbochi ekewa amara na ọmalikọrọ ebube onye na-eri awọrọ ikwa nkechi gọziri agọzi ikwa nkechi kwadoro akwado ọkwa akpọgori ya wọ ga-elecha anya ọza ọkwa amachalịkalịka uche Chukwu ga-eme amara m na ọ ga-adịkọrọ ebube amatakwara m na ọ ga-adịkọrọ ebube ezi Chukwu ga-eme ihe narị ezi Chukwu ga-enye anyị okpere amara m na ọ ga-adịkọrọ ebube obuliwo melu ayaya obuliwo melu ihe okoko obuliwo melu ayaya
Heavenly race, I no go tire. Heavenly race, I no go tire. Heavenly race, I no go tire. By the grace of God. Heavenly race.
heavenly race. I no go tire by the grace of God. Heavenly race. Heavenly race. By the grace of God. Heavenly race. I no go tire. Heavenly race. I no go tire. Heavenly race. I no go tire by the grace of God. Akamarama kamgakuru Chineke mo. Akamarama kamgakuru akajuwe. Akamarama kamgakuru Jehovah Jireh. Waraya kamarama. Waraya kamarama. Waraya kamarama. Waraya kamarama. Blessed be the name of the Lord, who is worthy to be praised and adored. We lift our holy hands in one accord, singing, blessed be thy name, blessed be thy name, blessed be thy name of the Lord, blessed be thy name, blessed be thy name of the Lord. You are worthy to be praised and adored. Chineke mae atamahutu yambo udiri Chineke mwe atamahutu yambo Jehovah Jireh dadi matamahutu yambo. May all rise. Almighty God bless your sacramentals and make them holy. In the name of the Father, Son, and the Holy Spirit. The Lord be with you. Almighty God bless you, Father, Son, and the Holy Spirit. Go forth, the Mass is ended. Keep it zero. Jesus made.
lost and found iPhone, you can come up to the podium over here if you lost your iPhone. Jesus, you make it can get no one can give it can give it. I see no boogie, Jesus, you make give me. You can give me no one can. I see no boogie, China, some baby.